Igbo ekene m unu, ndị Igbo lienụ, ndị Igbo nwanụ, ndị Igbo kachanụ. Ụmụnne m ndị Igbo, anyị abatakwana na nkụzi ọdịnala na omenala Igbo na njirimara eji wee mara ndị Igbo. Mana n'ụbọchị taa, aga m agbatịkwara unu ọfụma ife gbasatara nze na ọzọ n'ala Igbo. Mana ọ ga-ekwe m ka ị gere m ntị ma geruwere m okwu a n'isi ma tinye ya n'uchu. Ị ma na ịbịa n'obodo dị iche iche na ọtụtụ ndị nze amarakwanụ ntọala n'obodo. Onye ka m ji ekwu na tupu a na-echi nze n'obodo ọbụla, o kwesịrị na ndị nze na ọzọ a ga-echi ga-amanatarịrị ntọala n'obodo, mata ntọala na mkpukpu ha na ebe fa si. Ọ ga-enyere aka ịkwalite ọdịnala na njirimara eji wee mara ndị Igbo. Eziokwu ka ọ bụrụ na ị na-anya ife na-eme na ifo na nze a na-echizi n'ala Igbo abụghị nze eji wee mara obodo, nọọ nze ndị ụka. Onye ka ọ ga-abụ ifetezie maka na n'ihi na eji akụnụba maọbụ ego mmadụ abịa chie nze n'ọdịnala, jezie n'ụka jehirizie isi. Oluzie oge ife a ga-eme n'obodo ka o wee dị mma dịka ndị nze, ịjụwazie onye ahụ, ọ gaghị ama aka nri, ọ gaghị ama aka ekpe ya. Echere nnọọ na nze na ọzọ bụ the highest and the most sacred institution enwee n'ala Igbo. Ọ bụzikwa na o nwere nke karịrị nze na ọzọ, unu eme ka mmata. Mana ọ ya amasị m na tupu a na-echi ụmụ anyị, nna anyị nze na ọzọ, maọbụ n'ihi na o nwere onye nna ya chiri echichi nze dịka eze evu n'avọ maọbụ oge o pere mpe, tupu ọ na-asacha ọkwa nze, o kwesịrị ịmata ntọala n'obodo. Maka ya bụ ife ga-enyere aka n'obodo ịgbaziri ụmụ anyị ndị na-eto eto. Nke ịbụọ dị n'ime ya bụ na o kwesịrị na ndị igwe, ndị eze maọbụ ndị obi tinyere ndị nze na ọzọ na PG of Eastern Union na akajiakụ na ndị ife obodo niile na-amasị kwesịrị ide akwụkwọ edemede njirimara eji wee mara obodo. Ọ ga-enyere aka ndị obodo na ụmụ na-eto eto ịmata ebe ha si. Maka na unu n'anya tata, onye ọbụla ejualụ ntọala obodo ya, ya bụ the historical knowledge of his town, o nweghị onye nwere ike inyekwunugu ọsịsa ndị mụsara obodo ahụ. Onye ka m na-agba mbọ oge niile na-etinye ya, ka etinye ya n'uchu ma n'ọrụ, ka e nwee ike iwulite ọdịnala na omenala na njirimara eji wee mara ndị Igbo n'obodo dị iche iche. Ekwe nnọọ fụ na eme ya bụ ife, ọ ga-egbochilata mpụ na arụrụ ala n'obodo. Maka na mgbe ọbụla nwaafọ obodo ahụ chetara ebe o si, cheta nsọ dị n'obodo, cheta ife ndị obodo kwenyere, ọ ga-eme n'ọfụ ka ọ kwụsị itinye aka ya n'ife ọjọọ. Ka ọ na ịmarị na o nwere obodo ga-abụ onye ọbụla mere arụ maọbụ onye ọbụla zuru ori n'obodo ahụ, aja arụ obodo ahụ ji ejide onye, ka ọ na ụlọ amaghị n'ọfụ. Onye ahụ ka m na-eti mkpu oge niile n'oke onu na-asị, bikonu ndị Igbo anyị, ka anyị gbaa mbọ tinye ife niile eji wee mara ndị Igbo n'ọrụ. Ọ ga-aka mma na eme n'ọfụ na ọ ya agazi n'obodo anyị. Igbo ọ gwụsịa ka ọ ha n'onu. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ị na-afụ ihe ozi m maọbụ ị na-afụ, masị gị nnọọ sonyere m, gbasara m ozi ma tụsakwara m ozi m. Gaa na YouTube page ka ị were anya gị wee gbara onwe gị ife nkiri. Cheta na onye gị na ya na-akparị ụbụbọ bụ Maazi-UC. Igbo makanụ ndị be anyị, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndewo.